Gọvanọ Chukwuma Soludo akasiela ezinụlọ obi bụ ezinụlọ onye bụbu osote ọkaokwu omeiwu Anambra Steeti, Right Honorable Harford Oseke, banyere ọnwụ ya. Gọvanọ Soludo kwuru okwu a mgbe o sonyere ndị omeiwu nke ụlọ omeiwu steeti a n'ofe nrọ pụrụ iche iji wee sị nwoke ahụ lagoro mmụọ ya jee nke ọma, bụ onye bụbu osote ọkaokwu ụlọ omeiwu nke steeti a bụ emewere ọnọdụ n'Ọka. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Gọvanọ Chukwuma Soludo, nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, nọrọ oge ọ na-akọwa ya bụ onye omeiwu nagoro mmụọ dịka onye gbara mbọ ka ikera ya ịhụ na ọ weta mmepe na agamniru na Anambra Steeti nakwazi mpaghara ebe ọ nọchitere anya ya, ebe ọ kpọkụziri ndị omebe iwu na steeti a ka abụ ndị ga-agbanyesi ike ịhụ na e ga-eneba anya n'otu ha ga-esi wee na-enyere ụmụntakịrị ndị otu ha nagoro mmụọ aka ịhụ na ha na-ebi ndụ dịka o si wee kwesịe. N'okwu nke ya, onye okwupụta okwu nke ya bụ ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze kwuru na ya bụ onye jibu ọkwa osote onye na-ekwupụta okwu na ya bụ ụlọ omebe iwu na steeti a n'oge gara aga nagoro mmụọ bụ nnọọ onye gbara nnọọ mbọ hụ na ọ tụnyere ụtụ nke ya ịhụ na emepụtara iwu tọrọ atọ ga-ewulite ibi ndụ ndị mmadụ na steeti a ma wetakwazie mmepe na agamniru dị iche iche na mpaghara ebe ọ na-anọchite anya ya, ya nakwazi na Anambra gbaa gburugburu. Site n'ụlọ omebe iwu steeti a dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.